Igbo bụ Igbo, o ruola n'omume. Kedu ka unu mere? Nke onye chiri ya zere. Mma mmanụ. Ọ bụ na NTV nke dị na Snake Island, Lagos State, Nigeria ka okwu Igbo azịkwa na-abịara unu taa bụ Tuesday, ụbọchị Eke, abalị 7 n'ime ọnwa 9 n'ime afọ 2020 ka okwu Igbo a na-abịara unu. Aha m bụ Lolo Oge Obinna, onye ga-ewetara gị okwu Igbo taa ka ọ na-aga n'iru ya ozugbo ozugbo. Ndụ mmiri, ndụ azụ. Mmiri atala ma azụ anwụna. Ama m na unu dị sam ndị m ji eme ọnụ, ndị mara mma. Igbo bụ Igbo. Ya bụ taa anyị ga-eleba anya n'isiokwu a bụ kụziere ụmụ gị Igbo. Kụziere ụmụ gị Igbo. Igbo bụ agbụrụ Chineke kere, mee ka ihe niile zuo oke ma bara ha ụba. Anyị bụ ndị a gọziri agọzi n'ihe niile, n'ihi na ọtụtụ ihe ka anyị nwere n'ala Igbo. N'omenala anyị, asụsụ bụ ofu ihe pụtara ìhè ma dị oke mkpa. Taa, ụmụ anyị ole na-asụ Igbo? Nke a bụrụ ajụjụ nzara onwe. Ọ na-abụ ụkpana na-agba ọkụ, ọ sị na ọ na-aha mmanụ. Anyị nwere ihe, mana mgbe mmadụ amaghị ihe o nwere, ọ bụrụ amaghị ihe. Gịnị kpatara ụfọdụ ụmụ anyị adịghị asụ asụsụ anyị? Ọ bụ ihe jọgburu udele ma sigbuo nkakwụ na nwaafọ Igbo amaghị asụ asụsụ nna ya, ọ maghị asụ olu nna ya. Gịnị kpatara nke a? Ọ bụ na agụba adịghị nkọ, ka ọ bụ na ọkpụ isi amaghị nke oriri? Ka o si na dị, otu nwatakịrị ka onye Igbo ibe ya kwụsịrị n'ụzọ, jụọ ya, kedu ka ị mere? Ihe pụrụ nwata a n'ọnụ bụ, ọ sị gịnị? Ihe ọ pụtara bụ ọ daghị anụ ma ọ fee ịsụ asụsụ ya. Omume dị otu a ọ dị mma? Jụọ onwe gị nke a. Gịnị bụ nsogbu anyị taa? Anyị na-aga n'ihu ka anyị na-ala azụ. Asụsụ Igbo bụ otu n'ime asụsụ pụtara ìhè ma mee ezigbo mma n'ala Naịjirịa. Mana ndị nwe ya, anyị ji ya kpọrọ ihe. Igbo sị na onye kpọọ ọba ya mkpọkọrọ, eji ya kpọrọ inyi. Ya bụ, gịnị ka anyị kpọrọ asụsụ anyị? Ọ na-enye anyị obiọma anyị ji ya eme ọnụ, ka ọ na-eme anyị ihere? Kedu ihe bụ na ọtụtụ ezinụlọ emeela ụmụ ha amaghị ma bịa ma ọ bụ pụọ? Nke a bụ ihe ihere nyere anyị. Ya bụ, ọ dị mkpa ka ị kụziere nwa gị asụsụ ya, tụmadị mgbe ọ nọ n'ụlọ. N'ihi na anyị ma na ọtụtụ n'ime ha na-aga akwụkwọ. Mgbe ha ruru n'ụlọ akwụkwọ, ha na ụmụaka si ebe dị iche iche na-akparịta ụka ma na-emekọrịta. Mana ọ dị mkpa ka ị kụziere ha mgbe gị na ha nọ n'ụlọ na-akparịta ụka. O nwere ka mmadụ ga-esi bịakwute gị ma ọ jere bata onye abụrụ onye Igbo. O nwere ụfọdụ ihe ị ga-achọ, ụfọdụ izu ị ga-achọ ịgbaịrị nwa gị, nke ị gaghị achọ ka onye ahụ nụ. Ma ọ bụrụ na nwa ahụ adịghị anụ Igbo, kedu ka ị ga-esi mee nke a? Ịfụ na ị kụrụ afọ n'ala. Igbo amaka. Asụsụ anyị mara mma. Asụsụ anyị dị oke ọnụ.
asụsụ anyị enweghị oyiri, mana ọ na-agbagwoju m anya etu ụfọdụ n'ime anyị si ejighị ya kpọrọ ihe. Gịnị kpatara nke a? Ọ bụ ụmụaka ka ụta a dịrị ka ọ bụ nne na nna? Igbo abịa n'aka nke ọzọ sị, anaghị ahapụkwa ike nyụrụ ahụrụ kee isi ọkpọ. Ọ bụ ọrụ nne na nna ịgbazi ma kụziere ụmụ ha asụsụ Igbo. Mmadụ zara aha za onye ma echi, enweghị onye ma echi maka na echi dị ime, anyị amaghị ihe ọ ga-amụ. Gbaa mbọ na-asụ ma na-akụziri ụmụ ị mụrụ asụsụ Igbo, n'ihi na ọ dị oke mkpa. Igbo amaka. Ọ gwọ ihe onye kpọrọ nkịta ya ka ọ na-aza. Anyị agaghị ahapụ nkịta kpọbe ya puus, o wee bụrụ ya. Sụọ Igbo taa, kụziere ụmụ gị Igbo taa, gwa ha uru asụsụ dị, dịka na ọ bụ njirimara ha. Ya bụ ebe ọbụla ha nọ, ya emena ha ihere, ha sụọ ya, ọ na-enye obi aṅụrị, ọ na-akpalite mmụọ onye Igbo ọbụla ma ọ hụ nwanne ya ka ọ na-asụ asụsụ a, tụmadụ ebe ụmụaka nọ. Igbo bụ Igbo, sụọ asụsụ Igbo taa ka ọ dịrị gị na mma. N'aka nke ọzọ, eji m ohere a na-anabata gị onye na-ege anyị ntị, wee na-agwazi gị na ọ bụrụ na o nwere ilu ma ọ bụ ozi ị chọrọ izi anyị, ka anyị wee nabata gị na steshọn a ka ọ na-aga n'ihu ya. Eji m ohere a na-agwa gị ka izitere anyị ozi ịntanetị nke bụ info@ntvworld.net, info@ntvworld.net, ka anyị na gị karịa ọfụma maka ndị ọzọ na-egekwa anyị ntị soro mụta ihe ị na-ekwu. Agha kara aka adịghị eri ngwọrọ. Otu a ka ọ ha m n'ọnụ. Ka chi fotere anyị ihe ọma. Aka bụ m Lọlọ Oge Obinna, onye na-ewetara gị okwu Igbo. Ka chi foo unu.